Nri bụ isi Igbo, nri ji ọfọ, nri amaka, omenala nri adị aka nka. Yo! Nri Kingdom, the ancestral homeland of Ndi Igbo, the custodian of Igbo cultural heritage. Nri Progress Union, United Kingdom and Ireland, happily invites you to our Onwa Bundi Nri Festival 2019 on the 10th of August 2019. Mobulu no Onwa August ba mkpụrụ ụbọchị iri. Venue, West Indian Cultural Center, 9 Clarendon Road, Hornsey, Tottenham, London, N8 OJD or N8 ODB. Time 6 p.m. to 2 a.m. There will be traditional masquerade performance. Nnukwu mmanwụ nri ga-agba n'ụbọchị a. Anyị ga-enwekwa nri ndị ekpo traditional delicacies. Ofe egusi, nri ji. Anyị ga-esi ma nri ụkwa, ọka na onugbu. Tinyekwa ofe nsala, nwanne m nke a ya atọkwa gwugwu. There shall be traditional lectures, history of Nri Kingdom, the meaning of Onwa Agwu, and its significance. Special guest of honor, Oba Kevin Obiegunam, Oba Uchendo, President General, Nri Progress Union Worldwide. Ogesi n'obodo Nigeria wee wụcha n'ụbọchị ahụ, ndị tinyela aka n'ozi a bụ Emeka Chigbo, Eze Amalụ, President. Emeka Mbuba, Osuofia, Social Secretary. Onwa Agwu bụ nnukwu emume. Anyị na-akpọ ọraneze ka unu gbakọta n'ụbọchị ahụ bịa nọnyere anyị. Daalụkwanụ.